Winkatazo. Aha m bụ Ogbuefi Chinemeze Ndubisi Ọnụọha. Ọmụnwa bụ sekretarị Ụmụobe village. So ebe ụnọ kịta bụ n'ime Ụmụobe Ihe. N'akụkụ unu nọ n'Ụmụobe bụ akụkụ a na-akpọ Ụmụewe, Ụmụchime. Ebe ahụ bụ unu nọ. Ofu ihe wolumenya bụ na ka anyị ji wee bụrụ ndị Igbo na ndị Ụmụobe na-akọnite ọrụ ugbo ọnụ ha. Ọ bụ na a na-ekwu okwu ebe a na-akọta ihe oyiyi n'ihe, amaghị m nwere onye ga-achụkwa ndị one bụ Ụmụobe. Ọtụtụ mgbe ndị be anyị ihe mgbago, anyị ndị akpọghị ihe mgbago, ndị abụghị Ụmụobe, because anyị believe na anyị nọ n'ogwugwu. So ma ụmụ onwo ma mee gị ihe niile anyị ndị akpọghị ihe ugwu. So na ndị be anyị ihe ugwu mgbe ụfọdụ ha ndabịasị na ndị be anyị ada azụ eke na anyị ada eme nke ọzọ. And the reason ha ji ekwu bụ na ha ma na ihe anyị na-akọfụta na ọ bụ na evutegburu ha niile bịa n'eke na ọ ga-eme eke ọbụla nnukwu ahịa, because na ọ bụ na ịbịala ọsịsọ taba oyi moto fụlụ ebe a nụnwa bụ olu ngwa ahịa sọsọ ebe a lụrụ moto na-atọ. Ndị nke na-ebukwa from Ụmụogbu na Ụmụekom na Ụmụonwude, ndị nke ahụ bukwa alụfụwa. So ndị oyi na ndị agba ogbu ejighị ndị be anyị egwu because na ahịa ha na-aga ha ma na Ụmụobe contribute so much. So ọ bịakwa na anyị nwere means iji wee na-abịa nwa eke ahụ izili. I believe that na ihe a na-akọfụta Ụmụobe ga-epromote nwa eke. Obodo anyị ezigbo nso. Ọ bụ nwa na anyị na-ege na eke anyị gbawa moto, anyị ga-aba moto ugbo na mbọ bifo anyị eluo na eke. Mana agba ogwu nwa ịba moto from ebe a pịam ovu njewa agba ogwu. Biko efe m bụ nwaanyị Ibe Ọjị. Ama onye ameghị ihe. Yes, ka m ji wee nọrọ bụ nwaanyị Ibe bụ chairman ndị omenala ihe niile throughout. Bido from 12 villages enwe n'ihe ọ bụ chairman ha ndị omenala. Ihe bụzi ọban, ihe bụzi ezigbo township a na-ene anya. Strangers bụ n'ihe anyị na-eme newe kịta. O nwere ihe alụgburu na convent alụgbule ebe a na-apịa ma bọọlụ eme niile. Ndị na-aghata a na-ego isi ha obodo a na ọdụ ka obodo oyibo. Mana o nwere ihe ọzọ anyị na-enejele anya na-afịa anyị ehụ. Ihe anyị na-enejele anya bụ afịa anya. Afịa anya onwe ihe ọbụla anyị hụrụ dee. Mgbe m bụ nwatakịrị inegbe eke ịbịa n'afịa eke, anyị na nna m ga n'ụzọ afịa ọ na-ebu m. Anyị na-ajụ ije gwekwa na eke. Ihe a na-ajụ bụ na o nweghị ihe onye enweghị ihe eji oje na eke. Ọ bụ na o nweghị ihe nwere ije kpata mkpụrụ akụ ekwu ịkpata ekwu nwa ihe ọbụla ị nwelu ọ ya bụ ihe iji eje na eke. Ihe niile a na-eje ebe na eke ọdụ oke. Mana kịta na ike nyụhụlụ ihe eke ji nyụhụ bụ anyị na-enejele anya ndị bụ nwere ihe n'ihe bịa doziela anyị eke. Ọ bụ na ha ga-edozili anyị lụọla anyị lọkọp stọọ. Alụ ha lọkọp stọọ ahụ anyị bụ ndị anọ ga-emek sure na anyị fụtara seto tinye ka o ya esi weledo obuwe. Ọ bụkwa nọ kịta na n'ụwa wagwa anya gbara ama nshi n'ohi onye nwere ka o ji eje n'eke. Ọ na-atụbata ngwa ahịa o ịtọ from obodo oyibo nwere karata ebe a. Anyị nwere ike ime nwe ọ na-adaba like that. Abịa n'ihe anwa ihe bụ obodo bụ n'echichi ekpegbu Igbo a na-atụ n'inu alụọ n'ihe anwa n'ihe dị na senta. Kedu ka ahịa eji ha azụ na-eke ọhịa anyị na-ekwu. Afa m bụ Joseph Chukwuma Ijeoma Junior. Abụ m onye Ụmụchike Ihe. Ihe eji mara m bụ Bahada Udemezue, the first son of retired assistant commissioner of police Joseph Nwekechukwu Ijeoma. Ihe wọ n'ihe kịta bụ cohesion. Ha na-agba mbọ mana ihe anyị niile n'ihe kịta anụnwa bụ biko streets anyị dị filled up with our youths. Enweghị ha na-alụ.
Shame put up a kind of promulgation. No, you have not only here will factory outside here. Yabia we same factory ni kake buchonwa so that na factory may employ people. Abu no maybe a law energy cables ni here. Maybe also may employ more 100 or 200. Yeah, be I can ni here. Wingatazo lompe moshalenge na kwai. Wingatazo lompe moshalenge na kwai. Sesbisape how mpembise sesbisape how mpembise usholompe